Oh, be what? Ezamwa. Hallelujah. Ezamwa. Aha. Okay, ma. Kana wa ezamwa no. Amba na wana. Ezamwa. Kedu? Amụ ọ dịkwa mma o. Esikwa m na nke gị o. Ọ bụ na nọrọ ya. Ejikwa na mfọ gị. Eje mụ n'ọfịa je buta mkpọlọgwụ. Ị ga-alụ mmadụ ọlụ. Udo adịkwa. Udo dị mana ọ dịsịrọ. Ọ gịnị? Eze mmụọ. Ya bụ oke ite anyị bunyere m. Ị na-aya obodo na-akpazi kparapụ. Gọvanọ sị na-achọzi ndị na-eme oke ite na Anambra steeti. Achọrọ m ka aka abụọ m ofu aka. Ihe m ji wee bute ya ka m bunyekwa gị. Mana eji wee mere m oke ite abụ 65 taa. Ị mara ego ole ga-abalansị m. Ịbalansị ya m. Ka a napụ na ebe m na-achụ ego isi m abakwuo ebe ahụ. Anambra adịghịzi mma. Ọ ndị dibịa na ndị na-ebu oke ite biko. Okay. Ịchọ ka m Anambra dozi mma na gọvanọ na-akpọzi ndị bụ nwoke ite. Ndị oke Chọrọ ka ije nga. achọrọ m ije nga. Eme iche ka ibusitekwala m ya azụ ka m balansị ya gị ego. Eze mmụọ. Eze mmụọ. Eze mmụọ. Okay, m Ọnwa ji fe ikwu. kwile nwe gị ezigbo ugwu. N'ife na gị. Kwile nwe gị ezigbo ugwu. Okay, Anambra dozi mma fọ ndị oke ite. Ọ na-adazi kwalụpụ. Ihe butere m oke ite ka m buru ka m paaki ya na be m ngwongwo. Ị chọrọ ije nga afọ m bụ mba eji m nga ụgwọ. Eji m akwa ndị nga akpagharị. Ị chọrọ ije nga ibutere m ya ndọwa ebe a. Ka nje wezie nga m. Ọ dibịa ka ị bụ. Butere gị ya ka tinye m obere ego. Gịnị mere nnukwu mmadụ bunyekwa ya ọzọ? Dibịa kọstọma dibịa. Ọkwa ebe a ka m mechalụ m bịa mmelu nwoke ite. Emeghọrụ m nwoke ite. Bekwanụ gị ego. Ekwu m nwoke ite i mere ma dịrọ mma. Ọ na onwe ka Anambra dịzi. A sị na atọsị ndị na-enwe oke ite. Anọ m London, anọ m Anambra. Ibutere m nwoke ite ịbịa dọọlụ nwoke ite ebe a. Gọvanọ kpọrọ m ịbịa cheki ma na ozi ejekọrọ ndị mmadụ. Na-anwụdo ya. Eze mmụọ. Kwele onwe igwe. Ana na-relocate tupu gị. Ị mara ibe ejebudo nwoke ite gị jedebe nwoke ite gị. Ọ bụrụ ikwu nne gị, ijere ikwu nne gị. Ma afụkwana gị ebe next time. Taa gawa ifu m gaa. Ifụkwana m amazi m onye bụ amazi onye mbụ. Avoid me. Eze m isi gbuo onwe gị. Ị ga-abụrụ oke ite a. Ị